Ndị kwụrụ ụgwọ ihe omume a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries. N'ehihie anyị ga-ekwu maka nchebe nke olileanya. Hibru isi 6 amaokwu 13. Mgbe Chineke ekwere Abraham nkwa, o jiri onwe ya ṅụọ iyi, ebe a na-enweghị onye kachasị nke ọ ga-esite na ya wee ṅụọ iyi. Chineke ejighị akwụkwọ nsọ ṅụọ iyi. Ya ele anya gburugburu wee chee si na onweghị ihe ọzọ ọbụla nke karịrị ya, ya mere ọ ga-eji onwe ya wee ṅụọ iyi a ka o nwee ike imezu. Ọ sịrị, ngọzi, aga m agọzirila ma mụbaa gị, aga m amụba gị. Ugbu a Chineke ejila onwe ya ṅụọ iyi na ọ ga-agọzi gị ma mụbaa gị. Onye ọbụla n'ime unu Chineke si ọ ga-agọzi gị ma aga m amụba gị. Ịma mmụba na-eme ngwa ngwa karịa mgbakwunye. Chineke ekwughị dị sị na ọ ga-agbakwunye gị ihe, ọ sị na ọ ga-amụba gị, ma nke ahụ na-abanye n'ime ihe ụfọdụ ngwa ngwa. Ma otu a ka ọ dị nye ya onwe ya bụ Abraham. Ebe o chere ogologo oge ma nwee ndidi tachie obi. Onye ọbụla kwuo chere ogologo oge. Kwuo nwee ndidi tachie obi. Kwuo chere ogologo oge ma nwee ndidi tachie obi. Ka ime ihe otu ugboro ka ị nwee ike ịghọta ya nke ọma. Chere ogologo oge ma nwee ndidi tachie obi. Ịma anyị na-enweta nkwa Chineke ọ bụghị naanị n'okwukwe, mana ọ bụ site n'okwukwe na ndidi. Ịma nchere so n'ihe anyị na-eme. Ma ọ bụrụ na ị maghị otu esi echere nke ọma, ị ga na-adị obi nkoropụ. Ị ga-amụta otu esi enwe ọṅụ na njem a. Ọ bụghị ịdị njem a, mana inwe ọṅụ na njem a. Ịma anyị niile chọrọ ka anyị nọrọ ebe anyị nọ, gaghachi ebe anyị bidoro ma mara ihe anyị ma ugbu a. M gaara achọ ka ọ bụrụ na m maara ha n'oge ahụ ihe m ma ugbu a, maka na agaara m enwe ọṅụ na njem a karịa ma ọ bụrụ na ama m aka m matara ihe ndị a afọ 15 gara aga. Olileanya m ugbu a bụ na m nwere ike ịzọpụta unu. Ọtụtụ ihe mgbu na nhụju anya nke m gabigara site n'ikwu na ya enweghị ike ime Chineke ka o mee ihe ọsọ ọsọ karịa ka o kwesịrị, karịa oge o kwesịrị ime ya. Chineke ma nke bụ ezigbo oge nye mụ na gị inweta ihe ndị anyị chere na anyị chọrọ, mana ọ ma na ihe ndị ụfọdụ nke anyị chọrọ abụghị ihe anyị chọrọ, mana anyị chere na ọ bụ ihe anyị chọrọ. Ọ naghị enye anyị ya ruo mgbe anyị ghọtara na anyị chọrọ ihe ọ chọrọ, ọ bụghị ịchọ ihe anyị chere na anyị chọrọ. Ma mba, ana m ekwu nke ọzọ, echeghị m na ekwesịrị m. Ịma achọrọ m ka ịghọta nke a taa. Ịma anyị na-ekwu okwu maka inwe ndidi na ntachi obi na na-echere, mana anyị ọ na-aghọta ya na nke a bụ otu akụkụ ya. Ịma ị naghị abịa kete nke ahụ. Ihe m na-agwa gị ka ị mee taa ka ị nwee echiche ọhụụ na aga m enwe ọṅụ n'ime ya. Ịma ebe anyị na-aga anyị chere na ọ bụ ya kachasịcha mkpa, mana ọ bụghị ya. Ịma njem a kachasịcha mkpa karịa ebe anyị na-aga. Ịma nke ahụ ọ bụ otu anyị siri gaa njem a. Otu a ka ọ gara adị na ọ bụrụ na Abraham atachighị obi nwee ndidi ruo ogologo oge, ma ọ chọpụtara ma nweta site n'ọmụmụ Aịzik nkwa nke ekwere na ọ ga-abịa na mmezu, bụ nke Chineke ekwere ya. Amaokwu nke 18. Nke a bụ maka site n'ihe abụọ nke na-adịghị agbanwe bụ nkwa ya na iyi ọ ṅụrụ, nke na-abụghị ihe kwere omume na Chineke ga-atọ achị ma ọ bụ ghọgbuo anyị. Chineke agaghị. Ihe Chineke kwuru ga-abịa na mmezu. O nweghị ihe ọzọ nke nwere ike ime. Ọ ga-emezurịla. Naanị ihe bụ ihe nwere ike ịkwụsị ya. Ọ bụrụ na anyị kwụsị ikwere, ọ bụrụ na anyị hapụ ya.
ga-emebi ike dị na ya, ma ike adịghị agwụ Chineke. Onye ọbụla nke gbabara n'ime ya maka nchekwa ga-enwe ike siri ike na-anọgide n'ime na agbamume siri ike iji jide ma nọchie ike n'okwukwe ahụ nke e debere n'iru anyị. Ugbu a anyị nwere olileanya a dịka ihe njikọ ga-adị na nke ga-adịgide maka mkpụrụ obi ma ọ gaghị adapụ, ma ọ gaghị ebibi n'okpuru nke a bụ igodo ji ya. Onye ọbụla si abụ m onye ọbụla kwụsị ike na ya. Ugbu a akụkụ nke nkwụsị ike dị mkpa. Eche m aga m agwa gị ihe dị ụtọ. Ịma anyị na-ama ọtụtụ ihe maka otu ihe si emetụta anyị, ma anyị chọrọ ịma ihe na-eme. Mgbe a sị olileanya bụ ihe na-ejigide mkpụrụ obi anyị, ịma mkpụrụ obi gị abụghị mmụọ gị, mkpụrụ obi gị abụghị ahụ gị. Mkpụrụ obi gị bụ akụkụ gị nke nọ n'ime, nke na-akwụ n'etiti mmụọ gị na arụ gị. Mkpụrụ obi gị anaghị agwa gị ihe ọbụla banyere Chineke, ma ọ na-agwa gị ihe niile banyere gị. Mkpụrụ obi gị bụ uche gị na mmetụta gị. Mkpụrụ obi gị, mkpụrụ obi m, na-agwa anyị ihe anyị chọrọ, ihe anyị chere na ihe na-emetụta anyị. Ọ naghị agwa anyị ihe ọbụla maka Chineke. Ọ bụrụ na ị chọọ ịma maka Chineke, ị ga-aba ime karịa mkpụrụ obi gị. Nke ka mwute bụ na ọtụtụ ndị mmadụ anaghị esi n'ibi ndụ nke mkpụrụ obi n'ọzara apụta ma bido na-aga njem n'ime mmụọ. Ime otu anyị na-esi ahapụ uche anyị na mmetụta anyị na-achị ndụ anyị. N'ezie, ana m eche maka ka otu anyị si ebi ndụ site na ihe anyị na-achọ, ihe anyị na-eche na otu ihe si emetụta anyị. N'abalị gara aga, mgbe m nọ ọdụ ebe a, ebe m na-anọkarị na-eche ka m rigote ikwu okwuchukwu, abụ otuto tọrọ ụtọ. Ama m na ọ na ha eru mgbe abụ ji akwụsị. O nweghị ihe ọbụla metụtara m site n'ebe Chineke nọ. Amaghịdị m ihe m gaji ime. O nwekwana otute mmanụ dakwasịrị m. Si Chineke, ngwanụ. Mgbe ahụ m bịa ghọta na Chineke kwugo okwu. Anọ m n'ime gị, anọ m ebe a. Ịma otu m na-esi si ebe nke ọzọ a gara ruo n'ebe a, o nweghịdị ihe ọbụla mma nke m gaji ime. Nke a bụ ihe okwukwe pụtara. Enweghị m echiche ọbụla. Ya mere, mgbe m zọpụrụ ụkwụ n'elu ya, ị hụrụ ụfọdụ n'ime unu anaghị achọpụta ike Chineke n'ime ndụ unu, maka na ị na-eche ka o metụta gị tupu gị azọpụ ụkwụ. Ma Chineke na-achọ ka ị zọpụ ụkwụ, na-ekwenye na ya onwe ya ga-abịakwute gị ebe ị nọ. Mana achọrọ m ịgwa gị otu ihe. Nke a so n'ihe ndị dị mkpa nke m chọrọ ịgwa gị n'ehihie a. N'ezie, akwadoghị m ka o soro na ihe ndị dị mkpa nke m ga-agwa unu, mana ama m n'obi m na nke a bụ ihe dị mkpa ụfọdụ n'ime unu ịnụ. Olileanya bụ ihe na-eme anyị ka anyị zọpụ ụkwụ. Ọ bụ ihe njigide nke mkpụrụ obi anyị, na nzọpụ ụkwụ nke anyị bụ ihe na-akwa nkwa nke Chineke ịrụ ọrụ n'ime ndụ anyị. Anaghị m ekwu na anyị ga-abụ ndị na-anụ ọkụ n'obi ma ọ bụ nzuzu. Enwere m ike ị na-enwe ọnụ n'ọkụ n'obi na nzuzu ma bụrụkwa onye nwụrụ anwụ. Jụọ oyi na-enweghị ihe ọbụla m na-eme, na-agbalịsi ike ma ọ bụ ịchọpụta ihe ọbụla maka ihe Chineke na-agwa m. Ị na-ekpe ekpere maka ihe ikwere Chineke chọrọ ka ị mee, gị na-eme ka ị nụ site n'aka Chineke. Mgbe ahụ ị ga-azọpụ ụkwụ wee chọpụta. O nwebeghị mgbe ọbụla n'afọ ndị a niile nke m na-eme ihe a, o nwebeghị otu mgbe m hụrụ Chineke gharịpụrụ m. O nwebeghị mgbe ọ bụ. Ma o nwere mgbe ihe na-emetụta m. Abalị gara aga esoghị n'ime ha, mana Chineke gosipụtara onwe ya. Mana achọrọ m ime ka ị mara na o nweghị ihe metụtara m. Ọ bụ ihe bịara m ụjọ otu o si metụta m ntakịrị. Chineke m na-ele mmadụ 27,000 ndị na-echere ka Chineke gabiga.
ma m na-enwe naanị mmetụta nkịtị. Achọrọ m ka ị nweta nke a na ọ nọ na ịzọpụ ụkwụ, mana ekwenyere m na ime ụlọ a dị nnọọ jupụtara ihe kwere omume. N'ezie, ana m agwa gị na ime ụlọ a jupụtara na ihe kwere omume. Chineke akpọtaghị gị ebe a naanị ka ị nwee oge dị mma, mana Chineke nwekwara ike ime nke ahụ. Ọ na-achọ ka anyị na-enwere onwe anyị, mana o nwekwara ike ime ihe ọ bụla ka anyị nweta ume. O nwekwara ike ụfọdụ n'ime unu ga na-ahụta ya otu ahụ, mana ekwenyere m na Chineke kpọtara ụfọdụ n'ime unu ebe a ịbịa kwalite gị ibido zọpụ ụkwụ. O nwere ike ịbụ ụmụ ruru ihe, o nwere ike ịbụ ihe ukwu, ma Chineke chọrọ ka ị na-ebi ndụ dị ụtọ ebe ọ pụtara ihe na ndụ gị. Ma ihe ị nwere ike ikwu mgbe o mere bụ ịtụnanya. N'ezie, ọ bụ ihe egwuregwu n'abalị gara aga, n'ihi na mgbe ọgbakọ bịara na njedebe, o ruru 100 mmadụ ndị gwara m sị nke a bụ ihe ịtụnanya. Ma ihe merenụ bụ na o nweghị onye n'ime anyị ma n'ezie ihe bụ ihe merenụ. Naanị ihe anyị maara bụ na nke a dị ịtụnanya. Ma Chineke chọrọ ka ndụ gị dị otu ahụ. Asị m, Chineke chọrọ ka ndụ gị dị otu ahụ. Ihe njigide nke mkpụrụ obi a, eche m ọ dị mkpa ka anyị wepụtasịa ha obere, ka anyị ghara ide ya anya otu a. Ee, ọ bụ nchebe nke mkpụrụ obi m. Gịnị ka nke a pụtara? Ebe anyị ma ihe nchebe pụtara. Mgbe ị na-achọ ka ụgbọ mmiri nọrọ ofu ebe n'ime mmiri, gị debe ihe njigide ya, n'ihi na ma ime ihe ọ ga-asọrọ ọsọ fuo. Mana mgbe ị dewere ihe njigide ya, o kwere ike ịgakeje ntakịrị n'akụkụ niile. Ọ ga-agakwa naanị, o nwekwara ike gakeje ihe n'akụkụ nke ọzọ ntakịrị. Naanị ebe ahụ ka ọ ga-agadewe. Ma Chineke na-enye anyị olileanya dị ka ihe nchebe nke mkpụrụ obi anyị. Gịnị ka nke a pụtara? Nke a pụtara na m nwee nkwa nke Chineke, ma m na-ekwere, ma uche m na-agbagharị n'ihi na adaala m mba, ike agwụkwala m, ma echeteela m aka ogologo oge, ma obi m na-asị m agaghị m enweta ya. Na nke a abụghị maka gị. A na-agọzi onye ọbụla ọzọ, ma dị agọzi gị. Ị nwekwara ike kwụsị ma daa mba. Chere tụgodu. Nke ahụ bụ Chineke nke olileanya ọzọ, na-adọghachi m azụ, na-asị mba, nke a bụ maka gị. Mgbe echiche gị na-awagharị, gị sị agaghị m emelizi nke ọzọ, agaghị m emelizi nke ọzọ, ike agwụla m. Ọ dị mma. Lee olileanya. Mgbe ị nwee olileanya, mkpụrụ obi gị nwere ike ịpụ ebe ahụ na-akpagharị nwatakịrị. Ọ naghị agapụ n'ebe dị anya, n'ihi na ị tụsala ihe njim na-ejide olileanya n'ime ndụ gị. N'ezie, ịma anyị nwere obere uche nke m pụkwara gaa n'otu ebe n'ụtụtụ a. Mgbe m tetesịrị n'ụtụtụ, m sị nụkwanụ gịnị na-eme. Ejidere m ụfọdụ ihe. Kedu maka mụ? Ụdị ịda mba ma n'ala ebe ahụ. Ọ dị mma. Kedu maka mụ? Mgbe nke a gasịrị, kee maka m. Olee ihe m ga chere obere oge. N'ime obi m chọ ịkpapụ ọtụtụ oge. Ịma mgbe ahụ, nwanna uche gị. N'ezie, achọghị m, ma echeghịkwa m, ma ọ na-emetụta m, ma achọghị m, ma achọghị. Kee m uche gị, ọ bụghị nke m. O nwere onye na-aghọta ihe a nke m na-agwa unu n'ehihie a? Achọrọ m ka ịghọta ihe m kwenyere nke a pụtara, mana enweghị m ike iguzogidenwu nke a.
ụda nke ime mmụọ na ihe ndị na-apụta ihe nke akwụkwọ nsọ nke anyị na-atụrụ nwanne anyị ma onye ọbụla na-ala ụlọ na-asị, o nke a amaka, mana onweghị onye ghọtara ihe ọ pụtara. Ya mere nke a bụ ihe ọ pụtara, anyị ga-ezila unu ụlọ na ihe njide nke olileanya ahụ. Unu na mkpụrụ obi ga-atapara na ihe njigide nke olileanya. Mgbe ihe bido sọrọla ebe a ma ọ sọrọla ebe nke ọzọ, ị nwere ike ịga naanị ịga nkeji 5 ma Chineke ga-akpọghachita gị azụ. Amen. Jenesis isi 15 amaokwu nke 1 ruo na nke 6. Mgbe ihe ndị a gasịrị, okwu Chineke wee bịakwute Ebram na nrọ sị ya, atụla egwu Ebram, abụ m mkpuchite gị na nkwụghachi ụgwọ gị, ma ụgwọ ọlụ gị ga-adị oke ukwuu. Were nke a n'onwe gị. Ma Ebram asị, ihe anyị na-ekwukarị, n'ezie Chineke inyebeghị m nke a, Chineke inyebeghị m nke ọzọ. Inyela m dịka o kwuru, ya sị, inyela m ihe i nyere m, ma na m anwụ na-enweghị nwa, onye ga-enwe ihe ndị a ma nọchite anya m n'ezinụlọ m? Ọ bụ onye a nke m were n'ọrụ bụ Elieza nke Damaskọs. Ma Ebram aga n'ihu lee, inyebeghị m nwa ọbụla, onye ọrụ nke a mụrụ n'ụlọ m ga-anọchite anya m. Chineke, enweghị m ụmụ ọbụla. Eche m na ị gaara ịma, achọrọ m ụmụ, ekpere m ekpere maka ụmụ. Enweghị m ụmụ, arụọla m ọrụ na ndụ m niile, ihe niile m rụtara na ndụ m niile ga-abụzi nke onye na-ejere m ozi. Chineke, ọ bụrụ na ị ga-agọzi m, ma m ga-enwe ụdị ọtụtụ nkwụghachi dị ịtụnanya na ndụ m, mgbe ahụ Chineke, olee nga ọ nọ? Olee ihe i mere m? Amaokwu nke 4, ma lee, okwu Chineke bịakwutere ya sị, nwoke a agaghị abụ onye nnọchite anya gị, ma onye nke ga-esi n'ahụ gị apụta ga-abụ onye nnọchite anya gị. Ma ya akpọpụta ya site n'ebe obibi ya gaa n'ime ebe kpakpando na-acha, sị ya, lee anya n'eluigwe ma gụọ kpakpando, ọ bụrụ na ị nwee ike ịgụta ha ọnụ, nke a bụ otu ụmụ ụmụ gị ga-aha. Anyị niile nwere ebe obibi. Nwanna anyị na-anọ ọtụtụ oge n'ime ebe obibi a. Anyị na-apụta hụ ihe ọzọ, anyị nọ n'ime nga anyị asị, n'ezie nkwa nke Chineke ga-emezuru m. Naanị ihe m na-ahụ bụ ihe ndị nọ n'ime ebe a, ma efere ruru unyi. Nwoke a m lụrụ ugbu a, afọ ya na ha ebu, o bidoro na-atọ ọsọ isi ya. Ike agwụla m maka nke a, ike agwụla m maka nke ọzọ. Anyị enweghị ego, ụgbọala anyị emebiela. N'ezie, ekwenyere m nkwa Chineke, mana nke a agaghị emezuru m. Na Chineke asị, si n'ime ebe obibi ahụ pụta. Ewo, n'eleghị anya enwere olileanya nye m ebe a. Ma ị ma ihe unu mere na ngwụcha izu a, ma ọ dịrị anyị mma gị si na ebe obibi gị pụta. Isile n'ebe obibi gị pụta n'izu ụka a, ma na-ele anya n'elu, gị na-anụ akụkọ dị ịtụnanya, gị na-anụ ozi ọma dị mma, gị na-eto Chineke, gị na ndị ọzọ e tere mmanụ na ndị dị ịtụnanya. Mana achọrọ m ịgwa gị na ị ga-akpachapụ anya, ị na-anọte aka n'ime ebe obibi gị, ị na-ele ọnọdụ gị na nsogbu gị anya, n'ihi na ọ bụrụ na ị na-eme nke, ị ga-atụfu olileanya gị, ma ị gaghị enwe ike ikwe na Chineke ga-emere gị ya. Ka m gwa gị otu ihe, ọ bụrụ na ị nwere ụlọ nke naanị gị bụ naanị otu onye a zọpụtara na ya, ị kwesịrị inwe ndị enyi ịbụ oyiri Kraịst, ndị jupụtara na mmụọ nsọ, ndị ga na-akwalite ma na-ewulite gị, ma ị ga na-agbalịsi ike gị na ha ịnọ mgbe niile. Ị na-anụ ihe m na-ekwu? Elela ihe onyonyo m naanị mgbe ị nwere ohere ime nke ahụ. Ị ga na-ebuli na-ele ya ụbọchị niile, ka ị nwee mkpalite nke ga-eduru gị garuo ụbọchị ahụ niile. Ọ bụghị naanị nke m, ma onye ọbụla ọzọ na-amasị gị, gị nweta okwu ahụ wee pụọ site n'ebe obibi gị. Ị nwere ike na-ele ụgwọ ndị ahụ ị ga-akwa akwa, isi na-agbaka gị. Ahụrụ m nke ahụ n'anya, ma amaghị m ihe nke ahụ pụtara. Ya esi ebe obibi ya pụta. Ewo, n'ezie Chineke buru ibu, o nwere ike ọ ga-emere m ya. Rom isi a na amaokwu nke 18. Abraham dị ka ọ bụ nwoke chọrọ ihe.
ntachi obi, o nwere ndidi, o chere ọtụtụ oge, ma mgbe ọ na-eme nke a, ọ pụtakwara ebe obibi ya wee nwee ọhụ ọhụrụ. Maka Abraham, dịka mmadụ, ọ bụ olileanya nke gara aga. Ahụrụ m akwụkwọ nsọ a n'anya. O nwere olileanya n'okwukwe. Mmadụ ole n'ime unu na-enweghị ihe ọbụla nke ha ga-eji na-enwe olileanya? Ihe ọbụla nke ilere anya ya dịka ụzọ anọghị ya. Ụzọ anọghị ya. Chineke kpọpụtara gị site n'ebe obibi gị na ngwụcha izu a ka ị bịa mara na ị kwesịghị inwe ihe ọbụla iji nwee olileanya, n'ihi na olileanya agbakwasịghị ụkwụ na ihe, ọ gbakwasara ụkwụ na chi nke olileanya. Amen. Ihe ọbụla nke nwere ike ile anya si na olileanya agaala, ya elegide anya n'okwukwe na ọ ga-abụ nna nke ụwa niile dịka e kwere ya na nkwa. Ọ daghị mba n'okwukwe. Mgbe o lere anya otu ahụ nke ya si dị mkpa, ị kwesịrị ịghọta otu o siri mee agadi na otu nwunye ya si mee agadi, ma o nweghị ihe ọbụla na-alụpụta ọlụ ọma. Mana ana m agwa gị, ọ bụrụ na ọ nọgidere n'ime ebe obibi ya, o nwere ike ha nwere enyo n'ime ebe ahụ, amaghị m. Ma ịma, ọ na-ele Sera anya, ọ na-ele onwe ya anya, ọ na-agbalị ikwere na ọ ga-amụ nwa otu ụbọchị, ya sị mba, ọ gaghị enwe isi. N'ezie, ana m ahụ ga-esechala ụlọ, o nweghị ihe na-eme ebe a. Ma Chineke asị ya, si n'ebe obibi gị pụta, ma lee anya n'elu, ma kwere na aga m eme ihe ọbụla nke m gwara gị na m ga-eme. Ọ bụrụ na ilegide nsogbu gị anya ogologo oge, gị banye na nsogbu. Ile onwe gị anya ogologo oge, ị nọ na nsogbu. Ọ bụrụ na ile adịghị ike gị anya nke ukwuu, ị nọ na nsogbu. Wepụ anya na ihe ọbụla nke ga-eduhie gị n'ebe Jizọs nọ, onye bụ mmalite na onye mmezu nke okwukwe anyị. Amaara m ihe m gara ime n'abalị gara aga, mana Chineke ma. M wee zọpụta ụkwụ, Chineke egosi onwe ya. Otu a ka m si na-ebi ndụ m kamgbe afọ 35 gara aga. Ma ị nwere ike ime otu ihe ahụ. Onye ma ihe ọ dị ka ya ịbụ Joyce Meyer? O nweghị ihe dị iche ọ dị ka ya. Ọ dịkwa ka Susie John na John Brown na onye ọbụla ọzọ. Anyị bụcha mmadụ dịka gị onwe gị, ma Chineke ji anyị akwara ngwa ọrụ, ma ọ ga-emere gị otu ihe ahụ. Echiche niile nke mmadụ maka olileanya agaala. O tinyere olileanya ya n'okwukwe. Abraham eleghara ya ọnọdụ ya anya. Ọ hụrụ ha, ọ ma afọ ole ọ dị, ọ ma afọ ole Sera dị, ọ ma na ihe Chineke na-ekwu agaghị ekwe omume. Ma o nwere ike o chetara ụfọdụ ihe ịtụnanya nke Chineke mere n'oge gara aga. Eleghị anya, Abraham, dịka anyị onwe anyị, kpebiri na ọ ga-anọ na mkpọrọ nke olileanya. Aga m anọgide n'ime olileanya m. Achọghị m ịma ma ọ bụ ihe nzuzu inwe olileanya. Aga m elegide anya, aga m ekwere, aga m atụkwasị obi, ma aga m azọpụ ụkwụ na nkwa nke Chineke. Ma ị maghị ihe ị nwere ike ime. Ụfọdụ n'ime unu enweghị ike ịchọpụta, ma ọ bụrụ na ha anụghị ka m na-ekwu n'ehihie a, na ị ga-azọpụ ụkwụ ma chọpụta. Ngwa na ọ bụrụkwa nna m gahie, ọ gaghị abụ ebe ahụ ka ụwa gwụrụ. Ọ bụrụkwa nna m hapụ Chineke, ọ ga-achọta gị. Ọ dị mkpa ịghọta mkpụrụ obi gị na otu o si arụ ọrụ. Ka m kwuo ọzọ, ọtụtụ mmadụ na-ebi ndụ na mkpụrụ obi, n'echiche, na uche, na mmetụta. Enwere m ike ịkụzi na nke a ruo 100 afọ, mana ndị mmadụ ga na-achọtụkwa ya. N'ezie, echere m, achọrọ m, ma ọ na-emetụta m. Echere m, ọ na-emetụta m, ọ na-emetụta m, echere m na ọ na-emetụta m, ọ na-emetụta m, echere m. Na-egegodi ndị mmadụ ntị mgbe niile ha na-agwa gị ihe ha na-eche. Echere m ka m gwa gị ihe m chere, echere m. O Chineke, achọrọ m Chineke, ọ na-emetụta m. Ihe ọ chọrọ ịnụ ka anyị na-ekwu bụ, Chineke, ka eme uche gị. Ugbu a, achọghị m ịbụ onye mkpasu iwe. Achọghị m ịmanye gị maọbụ ịkpasu gị iwe, mana ịma ihe mere, ọ bụghị maka ihe anyị na-eche. Ọ bụghị ihe dị mkpa bụ ihe ndị pụtara ìhè. Ya mere, ọ bụ ihe okwu Chineke na-ekwu dị mkpa. Ọ bụghị ihe anyị na-eche,
ma anyị ga-amụta ịhapụ ị na-eche maka ụfọdụ ihe. Anyị na-eche maka ihe karịa. Ajụzila onwe gị otu ihe si emetụta gị na ihe ị chere na ihe ị chọrọ. Mụta ibi ndụ dị omimi, batụkwuo ime. Ọ dị mma, olileanya bụ ihe dị ike. Na Hibru isi 6 amaokwu nke 19 na-agwa anyị site na Chineke anyị nwere olileanya dịka ihe njigide nke mkpụrụ obi. Ọ na-ejigide anyị na-echekwa anyị n'agbanyeghị otu ọbụla ọnọdụ ịnọ n'ime ya si dị njọ. Ị nwere ike ịdabere Chineke n'oge nke ya n'ime ndụ gị. Ọ bụ ya bụ onye enyemaka gị. Ọ ga-ewetara gị nnapụta. Ndị kwụrụ ụgwọ ihe ndị a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries.